Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Isi atọ amaokwu nke 7. Akwụkwọ nke edegere m ozi nke ụlọ nzukọ dị na Filadelfia. Nke a bụ okwu onye dị nsọ, onye bụ eziokwu, onye ji igodo nke David, onye na-emepe ọ dịghị onye ga-emechi, ya mechie ọ dịghị onye ga-emepe. O nweghị ọtụtụ ụbọchị nke m na-anaghị ekpe ekpere maka ndụ m. Chineke, ana m ayọ ka imepe ụzọ nke na-enweghị onye ga-emechi, imechie ya ọ dịghịkwa onye ga-emepe. Nwanne, atụfule ndụ gị na-achọ ịgbatu ụzọ. Elele ndị ọzọ anya ịgba egwuregwu iberibe ndị ha na-agba, ma ọ bụ ha imepere gị ụzọ. Ekwela ka mmadụ megharịa gị ihu na-achịkwata gị, mee gị ka ị nwee iru abụọ na njem gị na Chineke, n'ihi na ị chere na ha ga-emepere gị ụzọ. Tụkwasị Chineke obi imepere gị ụzọ nke na-enweghị onye pụrụ imepere gị ya. Mana enwere m ike ịgwa gị, ọ bụrụ na Chineke ewughị ụlọ n'efu ka ndị na-ewu ya dọgburu onwe ha n'ọlụ. Ugbu a Chineke nọ n'ọrụ, ọ na-eme ihe masịrị ya. Ọ bụ ya na-ekpebi ma ya ọ ga-eme ma ya agaghị eme ihe nke anyị na-akwado ime. Ị gbalịala ime ihe mbụ mana ọ rụpụtaghị ọrụ gị gbalịa ha ka ime ya ọzọ, ọ rụpụtaghị ọrụ. Ịma ụfọdụ n'ime anyị abụghị ezi ngwa ọrụ nke dị. Ọ bụrụ na anyị mee ya ugboro 4 na 5, o nwere ike ime. Echeghị m na Chineke chọrọ ka m mee ihe nke a. James isi 4 amaokwu nke 13 ruo na nke 15. Ọ sị gị onye na-asị taa na echi ị ga-aga n'otu obodo ma ọ bụ nke ọzọ ga nọ ọtụtụ afọ ebe ahụ ma zụọ ahịa nweta ego, ma ị makwaghị otu ihe nke gaje ime echi, otu ndụ gị ga-adị echi. Ma ị dị ka ọkụ, ufuru ọkụ na anwụrụ ọkụ nke na-enwupụ, nke a na-ahụ anya na nwa mgbe na emechaa ya efuo n'ime ikuku. Kama ị ga-ekwu otu ahụ, ị ga-asị ọ bụrụ na ọ masịrị Chineke, anyị ga-adị ndụ ma mee ihe nke a ma ọ bụ nke ọzọ. Ugbu a o nwere uche ịchị eze nke Chineke nke anyị na-ekwu banyere ya. Ana m ele anya ugboro ole nke anyị nụrụ na maka ya. Aghọtala m, ọ bụrụ na Chineke site n'ịchị eze ya kwubie ihe ma ọ bụ kachie ya, nweghị ihe ọ bụla nke ga-akwụsị ya ime. Mana e nwere akụkụ nke a niile nke bụ na-enwetatụ ihe isi ike anyị ịghọta ya, ya bụ uche nke Chineke nke ọ nabatara. Nke a pụtara na Chineke kwere na ihe nke ozi ya ezi. Ọ bụ ihe siri ike na-arakwa ha anyị ịghọta. Mgbe anyị ma na Chineke nwere ike ime ihe ma ọ naghị eme ya. Ma n'etiti nke a, anyị kwesịrị ikwere na Chineke hụrụ anyị n'anya ma o nwekwara atụmatụ ọma banyere anyị. Nke a siri ike mgbe ọ na-ewute gị nke ukwuu. Ọ dị mfe ikwu n'ọnụ banyere ihe mgbu ya, ma mgbe ị nwere ihe mgbu ya ime o nweghị ihe mgbu karịrị ihe mgbu nke echiche. Ọ kara m mma inwe ihe mgbu nke anụ arụ karịa nke obi mgbawa. Amen. Ọ bụ ihe siri ike ịghọta, mana ebe a bụ ebe anyị na-aṅụ ọgwụ anyị. Anyị tụkwasị Chineke obi, anyị mee ihe ọma. Anyị tụkwasị Chineke obi, anyị mee ihe ọma. Anyị tụkwasị Chineke obi, anyị gaa n'iru ime ihe ziri ezi. Ma anọ m ebe a ịgwa gị n'oge ọbụla ị ga-apụta n'elu. Oge niile ị ga-apụta dịka onye mmeri. Chineke nyere ndị mmadụ echiche nke aka ha. Ihe ọzọ nke m chere Chineke na-eme oge ụfọdụ, amaghị m ma ị na-eche maka nke ahụ, mana m onwe m amaara m ya, ahụla m ya na ndụ m. Enwere m ike imepe akwụkwọ nsọ ma gosi gị ya. Enwechaghị m ohere ime ụdị ihe ndị ahụ ugbu a, mana ekwenyere m Chineke mgbe ụfọdụ na-ewepụ aka ma nye anyị ihe anyị chọrọ. Ọ bụchaghị ezi uche ya zuru oke, mana ọ dị ka ọ na-asị, ọ bụrụ na nke a bụ ihe ị chọrọ, aga m ahapụ gị ka ị were ya. Mgbe ụfọdụ ọ bụ ya bụ naanị ụzọ anyị na-esi amụta na ụzọ nke Chineke kacha mma karịa nke anyị, na ya onwe ya ziri ezi
iji bido. Akwụkwọ nsọ si na Abụ Ọma 106 na ụmụ Izrel gafuru n'ime ọzara. Ha gaa n'iru ịnọchi ike na-ana Chineke ihe mgbe niile, kama ha ga-atụkwasị obi n'ebe ọ nọ. Ya mere, ya hapụrụ ha ụzọ ha, ya wee zite ntaramahụhụ n'ime obi ha. Ime otu o si ara ahụ inwe ntaramahụhụ nke mkpụrụ obi. Akwụkwọ nsọ ji ụfọdụ okwu nke anyị nwere ike anyị agaghị aghọtacha, ma ọ na-ekwu okwu maka onye onyinye ma na-asị, onye ọbụla nke na-enye ezi onyinye ga-enwe mkpụrụ obi buru ibu. N'ezie, agaghị m achọ ahụ buru ibu, mana achọrọ m mkpụrụ obi buru ibu, n'ihi na ihe ọ pụtara bụ na a na-azụju gị afọ, ya dị ka ihe niile bụ ndụ jupụtara ejupụta dị mma. Ma achọghị m mkpụrụ obi na-ebughị ibu. Achọghị m mkpụrụ obi iri nwatakịrị pere ezigbo mpe. Ma nwanne, ọ bụrụ na ị nwere nke ahụ, ị na-achọkwa ime ihe nke ị chere ị chọrọ ime, ma n'ime gị dị ka ngwa. Ọ bụrụ na ị kwetere m, gaa n'ihu ime ihe otu iji chọọ, ma aga m abịaghachi n'ụlọ a afọ 2 ọzọ na-abịa abịa, ma anyị nwere ike ịgaghachi na ya ọzọ, ma bịaghachi ọzọ gaa n'iru inwekwa obere ntakịrị mkpụrụ obi. Aịzaya 61 amaokwu nke 7 na 8. Mgbe m nọ n'afọ nke etiti m, na-atụkwasị Chineke obi ịgwọ m site na ihe ndị gara aga na ndụ m, ma weta ịma mmeri wee nye m. Aịzaya 61 amaokwu nke 7 na 8. Akwụkwọ nsọ ndị nke m mere, ndị nke pụtarala m ọtụtụ ihe wee nye m, wee were ha dịka nkwa nke Chineke nye m. Mana ọ bụrụ na ị chọrọ nke a n'abalị, ọ ga-abụ ihe dị ukwuu nye gị. Kama ihere nke mbụ gị, ị ga-enwe nkwụghachi nke ugbo abụọ, nke pụtara nkwụghachi. Kama ị ga-enwe ihere na-agaghị enwe nsọpụrụ, ndị gị ga-aṅụrị na ihe nke ị nwere. Ya mere, ha ga-enweta okpukpe abụọ n'ala ha, ihe ndị nke ha tụfuru. Ọṅụ ebighị ebi ga-abụ nke ha. Ma ahịrịokwu nke amaokwu 8 sị, ma mụ onwe m bụ ịhụnanya hụrụ ikpe ziri ezi n'anya. Chineke bụ onye ikpe ziri ezi. Ya mere, o kwere anyị nkwa na ọ bụrụ na e mejọrọ anyị, gee m ntị. Ọ bụrụ na e mejọrọ gị, emesoro gị site n'ikpe na-ezighị ezi, megbuo gị, mekasa gị, ghara ịhụ gị n'anya, jụkwa gị, kparịa gị, mee gị akaja, Chineke na-ekwe nkwa na ya ga-enye gị ngọzi okpukpe abụọ n'ihi nsogbu gị gara aga. Nwanna, nke a na-enye anyị obi ụtọ. Ma ugbu a, anyị nwere ike ịhọrọ akụkụ akwụkwọ nsọ anyị hụrụ n'anya. Ma nke a bụ ebe nsogbu anyị karịchara. Anyị họrọ, anyị ewere. Ya mere, anyị ga na-agagharị n'ebe a. Mak 11 ma gụọ obere amaokwu ebe ahụ. Ka anyị bido n'amaokwu nke 22. Ma Jizọs azaghachi ha sị ha, nwee n'okwukwe n'ime Chineke mgbe niile, tụkwasị n'obi. N'ezie, ana m agwa gị, onye ọbụla nke ga-asị ka ugwu a si n'ebe a pụọ daba n'ime oke osimiri, mana enweghị obi abụọ n'obi ya, ma kwere n'obi ya na ihe o kwuru ga-eme, nke o kwuru ga-eme. Mana anyị na-amụta iti n'elu ugwu anyị, ugwu gbadata, ana m abara gị mba. Ngọzi na mmụba, ngọzi na mmụba, ngọzi na mmụba. Wụsa ya Chineke, ngọzi na mmụba, ngọzi na mmụba. Amaokwu 24. N'ihi nke a, ana m agwa gị, ma ihe ọbụla nke i kpere ekpere, kwere ma tụkwasị obi na ị ga-enweta ya. Haleluya! Enwetara m ya, ana m enweta ya, ana m enweta ya. Haleluya! Ana m enweta ya. Haleluya! Amaokwu 25. Na mgbe ọbụla ị guzoro na-ekpe ekpere, ọ bụrụ na o nwere ihe ị nwere megide onye ọbụla, gbaghara ya,
dosa ya, hapụ ya, kwee ka ọ gaa. Imeela. Ya mere anyị tụkwasịrị Chineke obi maka ngọzi a okpukpe abụọ na maka ikpe ziri ezi, ma anyị na-eme ihe ọma. Mana ịgwa gị eziokwu, ozi a bụ ozi dị oke mkpa. Ọ bụ ihe dị mfe, mana ọ dị nnọọ ezigbo mkpa. Ọ bụghị naanị tụkwasị Chineke obi. Atụkwasị m Chineke obi, ya atụkwasịrị m ya obi. Ị na-atụkwasị Chineke obi, ma gị na-emekwa mkpesa kwa ụbọchị. Ị na-atụkwasị Chineke obi ma na-agba asịrị megide onye ọbụla nke mejọrọ gị. Mana nwanne m, ọ dị ka ihe ọchị, mana ọ bụrụ na ịhụ nke a n'anya ma ọ bụ tinye ya n'obi, nke a bụ ihe mere ndị mmadụ anaghị enweta ọganihu. Ị kwesịrị ime ihe Chineke gwara gị ka ị mee. Anyị bụ ndị otu Chineke, ịchị eze nke Chineke, ihe kwesịrị anyị ime. Mmadu nwere ihe o kwesịrị ime. O nwere otu nwanne m nọ n'ụlọ ọgwụ. Ana m ekpere ya ekpere, mana ana m agakwa eleta ya. Ana m egboro ya mkpa ya. Ana m ekwu na ana m eji ego ya, n'ihi na kamgbe afọ 10 gara aga onwe ezi ego. Mana ana m ekpe ekpere. Ana m agwa gị, o nwere nwata nwaanyị nọ n'ụlọ ọrụ mana o nweghị ike. Ọ na-enwe ihe isi ike, ọ naghị akwụli ụgwọ ụlọ ya. Ana m akwụrụ ya ụgwọ. Ị na-eche maka mgbe ụfọdụ ịkwụrụ ya ụgwọ ụlọ? Ọ dị mma. Nke bụ echiche dị mma. Gịnị ka m ga-eji kwụọra ya ụgwọ ụlọ? Ịma na ọ na-ebi na mmehie, ịma o nwetara ihe ọjọọ o kwesịrị ya. Mana nke a bụ ohere ọma igosi ya ịhụnanya Chineke. Nke a bụ ezigbo ohere ọma iji gosi mmadụ ịhụnanya na obi ebere Chineke nke na-enweghị. O nwere ọtụtụ ihe a na-emeteghị n'iche echiche. Na ichi eze nke Chineke pụtara na aga m anọrọ ọdụ na-enweghị ihe m na-eme, ma na-ekpe ekpere na Chineke ga-eme ihe niile. Ọtụtụ ekpere so na Chineke igosi anyị ihe anyị nwere ike ime. Ma ihe anyị na-apụghị ime, Chineke ga-eme ya. Mana ekwenye m n'obi m na ya anaghị eme ihe nke anyị kwesịrị ime, hapụrụ Chineke nke anyị na-ekwesịghị ime. Ịnụ ihe m na-ekwu? Ọ bụrụ na m sị na agaghị m eme ihe nke m kwesịrị ime, mgbe ahụ agaghị m ele Chineke anya ime. Amaghị m ihe Chineke eji chiso anyị wee mee, ma akwụkwọ nsọ si na ọ na-eme ya. Ndị Kọrịntị nke mbụ isi mbụ amaokwu nke 9. Chineke kwesịrị ntụkwasị obi. Ka a dabere ya, o kwesịrị ntụkwasị obi. Nke a bụ na ọ na-ekwu eziokwu na nkwa ya niile. Mana a pụrụ ịtụkwasị obi site na ya. Enwere ike ịkpọbata gị na mmekọrịta na ịrụkọrịta ọrụ. Anyị ga-esonye. Anyị agaghị abụ ndị na-ele n'anya. Anyị bụ ndị na-esonye. Amen. Ugbu a anyị anaghị abanye n'ọrụ nke anụ arụ. Abraham na Sera banyere n'ọrụ nke anụ arụ mgbe ha nwetara ihe a echiche nke ụbụrụ banyere ịmụ Ishmel. Nke ahụ abụghị ihe Chineke gwara ha mee ma otu. Ọ bụ nnọọ echiche nke mmadụ jiri aka ya chee, ya wee gbatịkwuo oge nke ha kwesịrị iche ka Chineke mee ihe nke o kwere ha na nkwa na ọ ga-emere ha. Ya mere ọrụ nke anụ arụ bụ akụkụ nkụzi ọzọ buru ibu. Maka m kwuo na ọrụ nke anụ arụ na-amaghị ka a na-eme. Ya mere mgbe ọbụla ị bidoro na-amaghị nke ị na-eme, ọ bụ n'ihi na ị na-agbalịsi ike ime ihe nke Chineke na-akwadoghị gị ime. Ịma ihe mere nke a nwere ike ịbụ nghọtahie. Ọ dị ka anyị na-ekpe ekpere na-ewere mkpa anyị na-ebugara
Chineke wee na-atụkwasị ya obi ime ya, ma anyị anaghị ebuga ihe ruru anyị n'aka ime. Lee, dịka asị m na echere m na ọ ga-amasị m na nwanne m nwaanyị ga-enwetazi ọnọdụ dị mma, mana nke bụ eziokwu bụ na ana m eme ihe niile nke m nwere ike ime. N'ezie, ọ nọ n'ụlọ ọgwụ ebe a na-elekọta ndị mmadụ otu dị mma, o nweghị ihe ọzọ nke m pụrụ ime, ma akwa ya na-efukwe n'ebe a na-asa ya. Mmadụ ezuru mgbanaka o jiri gbaa akwụkwọ, ọtụtụ ihe na-eme ebe ahụ enweghị m ike ịkọwa, ma nke a amasịghị m, ya mere n'aka ya ka m na-etinye mkpa m. O nweghị isi na m na-ewere mmadụ iwe na-ewe iwe, ịma nyefee Chineke ihe niile n'aka, tụkwasị ya obi ma kpee ekpere, ma mee ihe ruru m n'aka ime. O nweghị naanị ihe m na-ekwu n'abalị a. Ya mere, akụkụ ekpere bụ isi Chineke mgbe niile, ọ bụrụ na o nwere ihe ị chọrọ ka m mee, biko gosi m ya. Ọ bụrụkwa na o nwere ihe m na-eme nke ị na-achọghị ka m mee. Mana anyị bụ ndị mmekọrịta ihe, anyị na Chineke. Mgbe Nehemaya nọ na-arụ mgbidi nke a kụtusịrị, n'ihi na mgbidi na-adị oke mkpa n'oge mgbe ochie, n'ihi na ọ na-egbochi ndị iro. Mgbe ọ nọ na-ewugharị mgbidi ndị a nke Jerusalem, ndị iro abịa imegide ha. Ya bụ, ihe niile abịa na-emegide ha, ma ịma, mgbe ọbụla ị chọrọ ime ihe ziri ezi, ndị iro ga-abịa imegide gị. Mana karịchacha mgbe ị na-ewuli ndụ gị, mgbe ị na-ewuli ọlụlụ di na nwunye gị, mgbe ị na-ewuli ije ozi gị, mgbe ị na-ewuli ịzụ ahịa gị, mgbe ị na-ewuli ihe, onye iro ga-abịa. Ma Nehemaya isi a na amaokwu nke 9 ya sị, n'ihi ndị iro anyị na-ekpere Chineke anyị na-eche nche maka ha ehihie na abalị. Ahụrụ m nke a n'anya. Ha kpere ekpere, ha tinyekwe ndị ọchịagha n'ebe ahụ ka ha na-ele mgbe ndị iro ga-abịa. Ha ekpeghị ekpere gaa na-ehi ụra. Dịka ugbu a anyị enweghị ihe fọrọ ime. Ha mụrụ anya, ma n'oge nke anyị bi n'ime ya ugbu a bụ otu n'ime ozi nke Chineke. Mụrụ anya, dị na njikere, na-ele anya, kpee ekpere, mara ihe ị na-eme, ma arịa ahụ n'oge niile, n'ihi na onye iro gị ahụ bụ ekwensu na-agbagharị ụja dịka agụ na-agagharị n'agụụ, na-achọ onye nke o nwere ike ijide ma dọgbuo. Mana ọ kara anyị mma itishi ike, ọ gaghị abụ m. Teta, onye kwere ekwe na-ehi ụra. Ana m aga ụlọ ụka. Ịma, agaghị m emepe akwụkwọ nsọ a, unu machara ya na mbụ. Ọ bụ ihe ịtụnanya nye m na Chineke onye pụrụ ime ihe niile chọrọ ka anyị mekwa nke anyị. Ịma ihe mere, ị nọghị ebe a n'abalị a ka ị bịa ọgbakọ a. Chineke na-akwado gị maka agha. Amen. Chineke na-akwado gị maka agha. Ọ bụrụ na ị maghị na ị nọ n'agha, ka m gwa gị. Jọn isi 11 amaokwu nke 32 ruo 41, mgbe Jizọs gara ịkpọlite Lazarọs n'ọnwụ. Nke a bụ amaokwu ndị tọgburu onwe ya. O bu ụzọ sị, o chetere aka ka Lazarọs nwee ike nwụọ. Ya echewekwa ruo mgbe o siwere usi. Bịa na ịma ihe m na-ekwu banyere ya. Mgbe ahụ ka ọ bịaziri. Ọ dị mma, o nweghị ihe ị pụrụ ime ugbu a. Ọ nwụọ na siwe usi. Ma Jizọs maara na ọ na-ejikere ịkpọlite ya n'ọnwụ. Ugbu a ị gaghị akarị mma karịa otu ahụ. Mana ya wee sị ndị mmadụ na ya chọrọ isonye. Unu kwakego okwute. Ngwa, ọ bụrụ na ọ ga-akpọli ya n'ọnwụ, elee ihe o jiri ọ gaghị eji ikuku bupụ okwute ahụ? Ngwa ka anyị mee na egwuregwu gbaa. Ma enwere m ike ịgwago otu ihe n'abalị a? Ụfọdụ n'ime unu na-eche ihe ịrịba ama unu ma unu anaghị akwapụ okwute ahụ. O nwere ike ịbụ okwute nke obi ilu.
O nwere ike ịbụ okwute nke obi ọjọọ n'ụlọ gị mgbe niile. O nwere ike ịbụ okwute nke ịnụpụrụ ndị ọchịchị isi. O nwere ike ịbụ okwute nke agwa ime ikpe na ịkọcha ndị mmadụ ndị na-adịghị ekwenyere gị. O nwere ike ịbụ okwute nke igbu ogbu megide nwanne gị nwanyị nke ka gị ma ọ bụ nke dị ntakịrị karịa gị. Ọ bụrụ na ị nweghị ụjọ maka ihe ọ bụla, adọgbula onwe gị, ma n'ime ọnọdụ niile site n'ekpere, ntụkwasị obi na inye ekele, ime ihe ọma. Lee, esogbula maka ihe ọ bụla, ma kpee ekpere ma na-enye ekele. Ọ bụrụ na ị na-ele anya ka Chineke mere gị ihe, na-ekele ya ekele na ihe ndị nke o mere eme. Ọ bụrụ na iwe na-ewe anyị na ihe ndị nke anyị nwere enwe, gịnị ka Chineke ga-eji nye anyị ọzọ ka anyị were wewekwa iwe ọzọ? Ọzọkwa, Mata isi 25. Mata isi 25 bụ akụkụ akwụkwọ nsọ dị mkpa nke ukwuu. Ọ na-akụzi ọtụtụ ihe nkụzi, ma amaokwu nke 1 ruo 13, mana ọ bụ ihe dị mkpa. Enwechaghị m ohere ịgụcha ha niile ugbu a, mana ọ na-asị, nke mbụ, alaeze eluigwe dị ka ụmụ agbọghọ 10 na-amaghị nwoke ndị buru ihe mmụọ ọkụ ha gaa izute onye na-agba akwụkwọ. Anyị na-eche onye anyị na ya so agba akwụkwọ mgbe ọ ga-abịa buru ihe mmụọ ọkụ anyị. Anyị bucha ọkụ anyị. 5 n'ime ha amaghị ihe. 5 na-eche echiche, mara ihe, dịkwa na njikere. Ọ bụghị onye kwere ekwe niile nwere amamihe. Amen. Mana ịma, ya amụtala ọtụtụ ihe n'afọ 23 gara aga site n'onye anyị bụ n'ime Kraịst. Nwanna, ndị mmadụ na-eti mkpu mgbe isi na ịbụ ezi omume Chineke n'ime Kraịst. Ma ịma ihe mere, ezi omume nke Chineke n'ime Kraịst gatụkwa ewepụta ihe eji wee mara ya. Amen. Mụ na Kraịst bụ otu, ezie onye ya na Kraịst bụ otu gatụkwa arụ ọrụ. Ya mere, ị gaghị ekpe ekpere wee nweta ihe ị chọrọ na ndụ. Ị gaghị achọ ibi ndụ wezụga ekpere. Emekwala ihe niile na-ekpe ya ekpere, ma cheta na Chineke na-agbaju anyị n'ike iji mee ihe. Gị na Chineke na-emekọ ihe. Onye ya na Chineke na-arụkọ ọrụ. Ma mgbe ndị nke na-amaghị ihe werela ihe oriọna ha ji amụ ọkụ, ha ewereghị mmanụ ọkụ. Mana mmanụ bụ ihe na-anọchite anya nke mmụọ nsọ, ikikere nke mmụọ nsọ. Maka ngwa gị otu ihe, anyị kwesịrị ị na-eme ihe ọ bụla nke anyị nwere ike ime iji nweta mpụta ihe niile nke mmụọ nsọ nke anyị nwere ike inweta na ndụ anyị. Ma mgbe onye na-agba akwụkwọ nọrọ ọdụ, ha niile wee na-atụ ọrụ ụra, na-arahụkwa ụra. N'etiti abalị enwere iti mkpu, ọ nọ ebe a, bịa zute ya. Ma ndị nke maara ihe dị na njikere, ma ndị nke na-amaghị ihe adịghị na njikere. Ma nke a masịrị m, ndị nke na-amaghị ihe agakwuru ndị nke ma ihe sị, nyetụnụ m mmanụ gị. Ndị na-enweghị ihe a na-eme bụ ndị ga na-achọ ka a na-elekọta ha mgbe niile. Ma n'ikpeazụ ha bịa, ha sị onye nwe anyị mepere anyị ụzọ, ma ya azaghachi ha, ana m agwa gị, amaghị m onye ị bụ. Ịma, n'ihi na ị na-aga ụlọ nzukọ apụtaghị na ịma Chineke. Ị nwere ike ịma maka Chineke ma ị maghị ya. Ma naanị otu ụzọ ị ga-esi mara Chineke bụ gị na ya ibikọrịta ndụ, ma soro ya na-arụkọta ọrụ. Achọrọ m iji amaokwu nke 13 were mechie, ma na-elezi anya, kpacharakwa anya na-eme ihe. N'ihi na ị maghị oge ma ọ bụ ụbọchị nke Nwa nke Mmadụ ga-abịa. Mgbe abụghị oge eji abụ onye kwere ekwe nke na-adịghị ekpo ọkụ. Nke a bụ oge isi n'akwa ndina bulie n'ụtụtụ. Ana m edecha otu akwụkwọ gaje ịpụta n'oge na-abịa abịa. Ọ bụghị na mmemme a, na mmemme ọzọ. Ma akpọrọ m ya 6th day n'ihi na ugbu a bụ oge ndị kwere ekwe ga-esi n'akwa ndina bulie n'ụtụtụ wee sị, ụbọchị taa agaghị achị m, ọ gaghịkwa na-akụgharị m. Nke a bụ ụbọchị Jehova mere, aga m aṅụrị wee telikwa egwu ọṅụ n'ime.
oge eruola mgbe anyị ga-eji uche anyị wee ghọrọ uche Chineke, wee bụrụ ndị Chineke chọrọ ka anyị bụrụ, nke o mejupụtara anyị ịbụ. Anyị na-atụkwasị Chineke obi ka o mepee ụzọ nke mmadụ na-apụghị imepe, ma anyị ga-achọpụtakwa na anyị nwere ihe dịịrị anyị ime ihe nke Chineke gwara anyị ka anyị mee. Anyị enweghị ike ịnọrọ ọdụ na-enweghị ihe anyị na-eme, mana anyị ga-ekpe ekpere. Mgbe anyị kpere ekpere, anyị ga-eso ntụziaka Chineke. Mee ihe ị nwere ike ime, mee ihe Chineke si gị mee, ma ya onwe ya ga-eme nke fọrọ afọ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.